Adaka na enwe. Onye ejidere n'ukwu ose bụ onye ohi ose. Ị chere na ikpe ziri ezi na-adịrị onye ọbụla? N'obodo ụmụ anụmanụ, enwere adaka obi tara mmiri gosiri na iwu nwere ike ịbụ ọnya nye onye na-enweghị enyemaka. Taa, anyị ga-akọ akụkọ gbasara aghụghọ, ịtụkwasị obi n'efu, n'ihe mere eji asị na onye ejidere n'ukwu ose bụ onye ohi ose. Nọrọ jụụ ka anyị banye n'ime akụkọ a n'uju. N'oge gboo, adaka bụ anụ ama ama ma na-eji ya aka ọrụ ọbụla mara ya. Adaka anaghị akọ ubi ma ihe oriri anaghị akọ n'ụlọ ya. Ọ naghị akụta azụ ma azụ anaghị akọkwa n'ụlọ ya. Ụmụ anụmanụ niile mara na adaka bụ onye ohi, mana ha na-atụ ya egwu maka ọ bụ anụ gbasiri ike. Anyị a ga-ekwe ka adaka zụcha ihe niile anyị nwere n'ubi? Anyị ga-eti iwu. Ha kwekọrịtara onye ọbụla ejidere n'ohi a ga-ekere ya n'osisi n'ama obodo were ụtarị nyụọ ya anya. Ha nọ na-eche na ọ bụ adaka ka ha ga-ebu ụzọ jide. N'aka nke ọzọ, enwe bụ oru adaka. Ọ bụ ya ka o ji eme mpụ niile ọ na-eme n'obodo ụmụ anụmanụ. Mgbe enwe nụrụ iwu ọhụrụ ahụ, obi arụọ ya mmiri. Ọ gbara gaa n'ụlọ ehi. Ehi, biko nyere m aka. Adaka na-eji m eme mpụ niile a na-akpọtụ n'obodo a. Ọ bụrụ na ejide m, aga m anwụ. Atụla ụjọ. Oge ọbụla o zigara gị ohi, bịa gwa m. M ga-abụ onye akaebe gị n'ihu ọha mgbe a ga-ekpe ya ikpe. Enwe, gaa n'ubi mbe ugbu a. Zụta ose kachasị mma wetara m ka m were hazie ofe m chọrọ isi. Mee ngwa. Enwe mere ka ọ na-aga, mana ọ bụ ụzọ gawa n'ụlọ ehi. Ehi kpọkọrọ ụmụ anụmanụ niile ozugbo maka ọ bụ eme ngwa ngwa emeghara ọdachi. Na-egbughị oge, ha gara zoo n'akụkụ ụlọ adaka na-eche mgbe enwe ga-alọghachi. Adaka, anyị ejidela gị. Ị daala iwu obodo etiri. N'ezie, amamihe kọrọ unu dum. Ehi, o nwere onye hụrụ m mgbe m na-eziga enwe ohi? O nwere onye nụrụ olu m? Ụmụ anụmanụ lere ehi anya. Ha malitere jụwa ya ma ọ hụrụ mgbe adaka zigara enwe ohi. Ehi fufere isi na mwute maka ọ nụghị mgbe adaka ziri enwe ozi nke o ji hụ n'anya ya. Naanị ihe enwe gwara ya ka ọ nụrụ. Iwu sịrị onye ejidere n'ukwu ose bụ onye ohi ose. Leenụ enwe ka o kpa ose n'aka. Kpọrọ na ya gaa mee ihe iwu obodo kwuru. Enwe ghọtara na onweghị onye ga-anapụta ya. Ka a na-ekedo ya n'osisi tutu amalite ntaramahụhụ ya, ọ malite gụwa abụ akwa alịlị a. N'ezie, ikpe ziri ezi abụghị maka obele onye, naanị ịzọpụta ndị dị ike ma megide ndị na-adịghị ike. Lezianụ, nwa okpuru ga-anwụ ka adaka wee dị ndụ. Iwu obodo agbasaghị ndị dị ike. Akụkọ a na-akụziri anyị ihe ise dị mkpa. Nke mbụ, anyị kwesịrị iji akọ na-ebi ndụ ka anyị ghara ịdaba n'ọnya ndị ọjọọ. Nke abụọ, ọ hịara ahụ iji aghụghọ nwudo onye aghụghọ maka mba abụọ zụkọ ahịa, uru anaghị adị ya. Nke atọ, mgbe ụfọdụ iwu na-emegide ndị adịghị ike maka onwere onye ga-ekwuru ha. Nke anọ, hie aka n'anya nke ọma tutu ị họrọ onye ị ga-atụkwasị ihe dị oke mkpa n'aka ya. Nke ise, ihe a nụrụ n'ọnụ mmadụ anaghị ezu oke n'ikpe ikpe. Sonye anyị oge ọzọ maka mbido Igbo akụkọ ifo kajara akaja. Ya gazie.